Hello, ladies and gentlemen. You are welcome to this year's conference of Ọgbakọ Igbo Zara Igbo n'Olu na Ndịda, and it is happening here at Okpanam in Delta State. Today, we are having a conference of Igbo-speaking people from the 13 states of the Federal Republic of Nigeria, and we even have the privilege of hosting some Igbo people who are not even in the geographical location called Nigeria. Some people who identify as Igbo will be joining us live online, some people from the Caribbean and some from Jamaica, and other Igbo-speaking peoples of the world. You have people who will be joining us from Gabon, some who will be joining us from Equatorial Guinea, and all other places where the Igbo language is spoken. It is organized by Ndị Na-Asụ Bịa Socio-Cultural Organization, and we are welcoming you to this year's edition of Ọgbakọ Igbo Zara Igbo n'Olu na Ndịda. Welcome. Omunem Ogbueshi na Alụma Nwanyị asụwa na odudu wee edu eze ka eze ji bụla eze Chukwu agọzikwa ọnụ kwunu si edue nọ ka anyị niile ga-esizikwa na edue maka na edokwa m nwori bee kpụ ụnọ ọ da-akpọ ọfịa mba aka so ya wee pili isi mana ọ na ga-ewere aka dị wiki wee pili isi nke si ike koron ji epili isi bụ nnụnụ ọ da-asị ọfịa kechifue maka na ọfịa bụ ka obi ndị Igbo ka anyị bụ asị nke nkene ka o si bụ na ije n'akwụkwọ ofu abụọ adọ mgbe dị na-akọwa na wena osimiri ọma mbala ekewa na anyị n'ọdịnala Igbo ka ọ bụ na asụsụ abụ osimiri dị n'ala Igbo osimiri ndị ofu abụọ dị n'ala Igbo o nwere nke kewa na anyị bụ ọ bụ na ọma mbala nwa ọ ga-ekewazi anyị daalụ nne m Chukwu gọzie. The one and only Almighty is out in full swing. Of the airways. Madam, you are blocking our camera, please. Of the airways. It's recording. Of the airways. Yes, it's a video. Welcome. I don't have to do that. Tell me so you go prepare. And this is a very solid preparation. We are children of welcome. Not every There's nobody called every And we are not only online making noise. This is on ground. This is Okpanam, Delta State. Yes. Ọgbakọ Igbo Zara Igbo n'Olu na Ndịda. Welcome, sir. Alua. Whether Alua or Noa, Igbo, no matter the dialect, because it's a language is a dialect with an army and a navy. Welcome, sir. Noa. I said, I call one. I can go one day down on that. We will not tonight. We know what we want. Ọ dị maka na atụ enu Igbo ụfọdụ oge adụ anụ nya eso ya afọ na anyị na-ewe nwone alụ a anyị na-eme mọ pak nọ ka anyị si asụ a ọ nwechara ya atụ oyibo n'ime so nụa eji m oge na-anabasa ụnụ n'Ọgbakọ Igbo Zara Igbo n'Olu na Ndịda Okpanam Delta State ka anyị na-ememe daalụ. Ndị be anyị asị na nne onye eme ka ekwe ji akpụ a otu onye dị awa afa ekwekwa ama gbaa akpelekwa eji eto dike makwa na akpele toke dike otu ebe anụ kpụkpọ mee ihe mee na ntụmadị ya bụ na ibu baa nụ ya ebu ewe n'isi ọkpọ mana asụwe Chukwu amakwe ka aka bịa ya naanị n'ike aka ga-eji bie ya naanị ogbu ebie na mkpụrụkwụ maka na ngada ewepụ oti aka gbuo n'ime akpele ni asụwene bụ ihe enwenye ike ọgwụ olu na-esu mana ọgwụ dị efe atawa alụ maka na ọgwụ ga-anụbele ọgwụ elu egbe ezomugbolo oluzie egbe ezomugbolo ya bụ ọgwụ agbakporie gbuo n'ime akpele asụwa na ụmụ onye ọzọ
ọ dịka na ụmụ osisi dị n'ọfịa mana nwa agwọ asị na nye si adị ile n'ọbụ na ọ dị niile na nta ndị ọfịa nkwụ ewele eke nkwụ gbuo m akpere nwamkpi asị na ngagharị dị mma maka na ọ bụ na ngagharị na ọma marịga ebu ene kọba ebu ena die mana nkịta anyị na o ji agagharị na ọmarịga ebu ena die mala ebu ene maka na ọdụ nne bụ bụ na die na-asị ya na ọ marịna na-azụ ka nwanne na-esi abịa gbuo enyi m okpele asụ wene mmanya nwụọ marị obe ugwu nwanne mgbe ọnwụ ga nkene